This is the arrival of our in-law from Alaka family in Ihiala. They are right here. For the traditional bride price of our sister. None in Doga. Welcome. Sabo? No, what is she going to No. No, try for now. You guys are very well. My wife will tell her. What told me about the Mommy, none. Yeah, welcome. I am issue. Okay. I am back at your wife. My friend. Okay, you know. As a woman.
Second stage. Now in a family one can now. 2 gallons of Nkwenu and 1 gallon of Nkwenu. We look at them never. Eight gallon Nkwenu. So you have to have 3 by 6. 3 times Nkwenu 8 gallon.
Instead of maybe I pick them my mind and spend it. I am manager. Honestly, I mean, you know you would take it.
Okay, what's going on also? Una wabi. When you also for now, I charge you no. Don't worry. Ó ní kẹ̀lẹ́ sí ní ọ̀gá ìwọ̀n tẹ̀lé ayé. Ó ní kẹ̀lẹ́ sí ní ọ̀gá ìwọ̀n tẹ̀lé ayé. Ó máa náà kó àgbẹ̀. Ó ní kẹ̀lẹ́ sí ní ọ̀gá tẹ̀lé ayé. Ó ti mọ̀ náà. Brain power. I have a good very good number time. Now, so any can sit down. Mana, or just a question as an actor. On the side, on what outside Tabuya on Ayat. Because I believe it. Because guy gbapụ ọnụ Chukwu anyị ekele Chukwu oke n'ụbọchị taa ekekere ndị gote ụwa a na-akpọkwu na-enye ekele na ndụ na arụ ike nyere anyị ọ zuwe gị na anyị agbakọ na mgbara obube eze agụ be Basili eze agụ n'ụbọchị taa maka ihe ime mmemme dị n'isi alụmdi na nwunye ndị ọga anyị jiri bịa Chukwu anyị na-ekele gị ime ka anyị nọdụ ebe a na-arụ ike na ndụ wee na-ekelekwe gị n'isi ndị ọga anyị bịakwutere anyị ha bịa n'udo asị mgbe ha yala ha alachụga n'udo na ọṅụ wee na-ayọ Chukwu ndụ na-ayọ arụ ike wee na-asị na ọnọdụ anyị taa ya bụ ọnọdụ ọma ọnọdụ mmiri ka ọ ji abụ onye ha arụwa ọnọdụ nkụ wee na-agbakọ Chukwu na-asị ya biko bịa n'ọnọdụ a ọkwa ndị nna anyị ha melatara ya wee ruo anyị aka anyị sị na ọ ya amịta ezigbo mmebi bụ ihe ọma ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ihe akụ ihe enwe ogologo ndụ arụ ike wee na-asị anyị onwe anyị nọkwara ebe a ndụ anyị adị ndụ ezinụlọ anyị ndụ ụmụ anyị ndụ ndị nwunye anyị ndụ obodo anyị niile dị iche iche wee na-asị ụbọchị nje ụgwọ ji ha akpa anyị ama ọpụ anyị ama anyị gbara mọ ha lara mọ
agbụkọ na ndị bugatara ala ụjọ na-eri agbụkọ asị abịa ọkwara ụzọ egbu na bịa n'ọjị eze nwahụ bịa n'ọjị eze anyị bịa n'ọjị basiri anyị gbapụ egwu matin anyị gbapụ egwu ọkwa na mpete gị ka anyị nọ iso na ndị ichie kpọkọ elu masị abịa kpọkọ onye nwe ala kpọkọ ụmụ ọgbọ dị ha atụ kpọkọ ụmụ ọdịnala acha si na biko bịanụ n'ọnọdụ a ka unu tinye aka nkụ dị na mba na-eghere mba nri atụ ọnọdụ a ga-awụrụ anyị ọnọdụ nye ọma o ji amịtara ya ezigbo mmemme ogologo ndụ arụ ike mmekọta nwanne na nwanne wee na-agbakọ Chukwu bi n'eluigwe nke ụwa si abịa gọziere anyị ọja ka ata ha tata ndụ tata ịhụnanya tata ọganihu na mbuli elu wee jere ya ozi n'aha Kraịst onye nwe anyị. Just very small. Doze na tebụl ebe a. Anyị ga-ọjọ ogwu. Bịa na onye na-aka ọjọ. ife nji wee kwụrụ ọtọ ka respekt ka m nyere ka m nọkwazi adị ka ndị Igbo si eme aji m afa Chineke na-asụ na daalụnụ anyị ata na ata kpotuo ya kpotuo daalụnụ ugozi unu ebe nso nweta nye anyị mmajikwu n'aha Jizọs. Anyị wee na-asị ọ ga-adịrị ọrụ mma n'aha Jizọs. So anyị wee na-asị dịka ọnọdụ anyị adị na onye ọbụla anyị ga-eme kịta anyị ga na-eme ya ọkụnọkụ maka anyị ma ebe o si bịa tụtụrụ aka ka mmadụ wee hụ ụzọ nwee ike bara obe ya. So anyị na-ekele unu nọ ebe anyị ga-eme Uchiko ọdata n'obi mmanwụ gbaa ese na na-eduje mmọnwụ bịara ebe a na-edo mmadụ mmanwụ ibi ya bụ ebe ife ọmụmatụ dị ọya ebe ruo ajụọ akịrị ebe ọ dị ọsị na bidobere ebe dị etu a so na nke ize mụnwa bụ afa nke mụnwa bụ Chief Nnamdi Gabriel Alaka onye ụmụduru oru ite ihe ala afọ njichi ọzọ bụ Nwafenna onye si m bịa nwere ụzọ ebe a bụ nnukwu nna m nọrọ obi hụ Naijiria obi Amerịka ya na nke m tọrọ nwanne m nwoke bụ Nnamdi Samuel Alaka afa papia si n'ọzọ tupu ọnwụọ bụ Chief Omekanna ya duru Omekanna ya stepfad ya bụzọ nna anyị nche niile bụ ka anyị ebe a bụ ya si mụ ji emere nnọchite anya nna anyị ya na ebazie m ozi dịka nwa ya bụ Chief Augustine Ikemefuna Alaka Chineyeakụ dudu Chineyeakụ ya na osoti ya bụ ụmụ nke sote ya nụ bikwa Amerịka o tọrọ na ya bụ Chief Don Alaka duru osimiri wa n'ihe ala so ha nwa bụ mụnwa nọ bịa n'ochiri ma ha nwa bụ ndị dị dịka nna dịka mana asị nwata onye ndị a dịrị ohi na-eji ọkpa gbawa ụzọ ha asị m jie fụ na ihe nna dị nwanne m nwoke nke obere na-eme na ọgaghị etu a ya ka m ji bịa ebe anụ n'atụfughị mgbe ebe unu nọ kịta ebe a na-akpọ Lọlọma mana ụmụnna ụnụ bata n'ime ya bụ ụmụ eze anọ den n'ime ụmụ eze anọ m wee nwee Lọlọma
bịa n'ime n'ụlọ ọma wee nwee ebe a na-akpọ isi achịna in general. So ebe ụlọ kịta obodo a na-akpọ isi achịna. Obu unu nọ na kịta obu ndị be Ezeagụ family. So mụ na onwe m n'ebe a bụ the chairman of Loloma Kindred. So ekwesịrị m ebe m nọ amara m ihe m ga-ekwu ma m ruo ebe o ruru. So etu o si dị ka anyị gara abịa kpọba ha n'otu n'otu. Udo dịrị unu. Nwata kwọcha aka. Dogo, papa nna. Anyị na-ekele gị. Na-ekelekwa ndị gị na ha agbapụrụ wee bịa ibu. Ọ ga-adịrịrị ọnụ mma. Anyị wee na-ekwu, anyị na onwe anyị nọ here now. Mgbe anyị jekọ ọgba onwe anyị one by one. So mụ nọ here now. Mụ abụ aka ji ọfọ n'ụmụnna ya. Mụ abụ aka ji ọfọ. So now, and ebe anyị nọkwa n'ebe a kịta anyị nọ ihe a kịta bụ ọ na ngwuru be Ezeagụ ka anyị. Ofu nwanne ka anyị chara ilevel. Ihe anyị fere ebe a kịta bụ ya bụ ofu ụmụnna. Ihe a na. So now, etu anyị si nọ kịta bụ ihe anyị na-eme kịta bụ ihe a na-akpọ ihe izu na-atọ. Izu na-atọ. Ọ hụrụ final one ka a bụzi Loloma niile mgbe. So ọ ya ka anyị ji nọ na. So and etu anyị nọ kịta aha m bụ Jonas Ichie Ezekweme. So therefore, agaghị m eje ka anyị jekọ ọba one by one because mmadụ ibu ihe. So that is okay. Thank you very much. Biko Ọfenna afa m bụ Nonso Ezeagụ otu Igbo. Onye unu bara enu bụ my first cousin. Papa m bụ late barrister BCB Ezeagụ Godinobi. Ọ ya nwa nwụchaala wee nye Papa Chinwe Kim. So asị m ka asịkwa unu nnọọ. Obi unu bata bụ nnukwu obi. Nwanne ya nwaanyị na-achọ ike unu tata nnukwu ada n'obi ya. Anyị makwa ndị ihe ala because mama m bụ onye Ọkịja. Mama m bụ onye Ọkịja, onye ihu obu n'Ọkịja. Eso ọ bụ nwa di ya na. Mgbe asị na ụnụ na-abịa mgbe ụmụnna m niile zie ha asị na ihe ala dị mma. Gwa ụnụ obodo adịghị mma anyị asị unu mba. Etu a si nabata unu unu sukweta nabatakwa nwanne anyị nwaanyị. Yes. Ịma na esi na onye nna ezi ji iri ohi na-eji ụkwụ agbawa aja. Mana anyị mkpọrọ na ga-eji eje. Ọkọkọ nwanne anyị nwaanyị mkpọrọ anyị esibata Igbo na n'ile ohi ala. Anyị na-emekwa mmọnwụ. Asị m unu nnọọ. Family anyị na-efu bụ ndị ada anyị ma ndị natara di a peaceful kindred. Ifuku nsi bata na-akpọkọ onye ọra na-abịa eme ihe niile eme ọga ọfụma. Asị na ọ ga-adịrị unu mma n'aha Jizọs. Thank you. I
ezi nwanne anyị nwaanyị uche aka ndị ọga anyị n'ihi a anyị onwe anyị gwara ụmụ okorobịa anụ achị ndụ anyị adị obodo a gaziere anyị ọnọdụ a ka ọ bụrụ ọnọdụ na-ametara anyị ezigbo mma ka ọ gwara anyị uche ndụ arụ ike ụzọ m na ihe bụ n'ụzọ ọkụ ka ihe ọma mee na ndụ anyị ka anyị bụrụ ka ọ ga-adịrị anyị n'aha Kraịst onye nwe anyị ebe ọnụ dị elu ebe ọnụ dị elu amana ebebe ya amasị m ihe ndị Igbo ekọzọs na eshi onye eziokwu eze ya na tụnala na okwu azịza aha ka Igbo dị egwu ihe mere kịta bụ ama ihe eji bịa kịta tikwa ya ka anyị gaba agaba ihe anyị bịara bụ obe nwaanyị nwa nwunye anyị ahụ ihe n'olu ka ma na ọnwụrụ m na ọnwụ ka nwe maka na ọdịbọ oke dịbọ ọgụ mgbe ọ bụ na ya meghe etu a mmadụ ihe na-amụ ebe abụ ọbụla na ọka ugwu ihe n'olu kama na nwunye m abụ na nwunye m oje ọbịa bụ na otu udeze na m aba ọ na-asị m ma mụ jiri ya nwayọ ọka nne biko ego nna ka a na-eme ya kwa otu igbo ọ bụrụ ihe a wetere ebe a ọ bụ 15 Ichie ọgụ kọ 15 nwata kwacha eze chukwuchi bụ eziokwu eze nwafọ ya gazie ọ na-ahụ na ihe aka bụrụ ka mma na-abụ a sị ihe dị ebe a onye iri ise na-agụ ọrụ gị ama m mgbe ọnụọgụ
Ọ na-eme ite ndị ba isi ndị wa ka esi na-akpọ ụka ọnụ ka na-eme ite igba Adịghị asị ihe dị ebe a oge isi. Ihe dị ebe na ọ nlegoro anya. Ihe dị ụlọ mmadụ dị mma ụmụnna. Ana ajụ oge a. Mgbe akwụkwọ mmụ ya. Amara ma mmanya na-aba n'anya. Ọ na-aba n'anya ọ na-akpọkọ ọnya. Ụmụnna echie nke na-awụghị enwe nwa nke dị ntaga mbụ awụ na ụmụnna ga-atụkọ isi ọnụ na amụ na ihe dị na mgbe ekpere ahụ anyị tụkọ isi ọnụ ọwụ na unu kwee ihe esi unu gwa anyị ofu okwu anyị mara ihe anyị na-acha ndị ọkụ ihe mere bụ weta ha bụ ego ahụ biko na-edego anyị sị ịma nwata na egotere ihe naanị ejiri aja dịrị ego anyị chekịchara ego ọya ka anyị sị ha biko ha mee ihe ha na-eme na ha mee ọrụ ka nwoke na nwaanyị di zụọ na ọkpa dị mkpa ka anyị ghara anyị gawazi ọkụfụ nwaanyị zụọ na ọkpa dị mkpa a chi nwee mma anụ ka agaghị amụfụ okwu ife nwa ma ọ bụ nwaanyị n'ime ntụrachọn na nke zụọ na ọkpa dị mkpa Onye adade n'osi anaghị ekwe Cinema agụ Ele tem que ouvir gente também. I'm a patriot. I'm a patriot. Apụga patriot ka na ndọ so I'm okay what? I'm a patriot. ha kpọrọ aka ha agbagotere Kenenu. ka chere na maka ede ma zọ pụrụ Okay. so ihe mere bụ anyị kelere ụnụ gba anyị debegodo n'anya ọ ka hụrụ mana anyị ka kelere ụnụ Ndị be anyị esi. chọọtụ ndị ụmụnna anyị kelere Aka ofu ndị be anyị na owepụ nke na-eweta ha efere nwata kwọcha ka m bịa. eze Etu akọ. Ebe ụnụ kwara ya aka kịta ka oge egwu nna ka ga-esekwa izu ma infọmeshọn ga-apụara ọ ya ka anyị mechara gụghacha ya wee sị anyị ebugharịa na ya dechaa wee sị ụnụ na ha na ụnụ mechaa ha ọdụ ka nwoke na nwaanyị ha ọkpara ihe anyị ọ ya bụ ihe anyị gbatara ofe ezugo n'izu izu agbacha akala Etu a. Ofu ụdị mmiri bụ ụdị mmiri tọọ ya dịkwa mma. Mani abụọ okwu ya. Nke kpata ejegosi ọ jego kpọlite nke isi n'ezi ya. Nsogbu hit abụọ. nwata kwọcha eze chukwuchi
ichie ihe dị ebe a ọ na-atọ asị m ụmụnna anyị ga gbagodudu mara ihe adụrụ ihe ọdụ ekele m ụlọ Mobi, biko nwafe nna ọmarịcha nwaanyị ahụ n'iru my stepmother. Very beautiful at this age. My stepmother. Second wife from my late father. Oh yeah. So as touch, Mama Chima won't go. Yes. So I want to know anya. Madam, kuna so we see so Mobi ihe a bụ ego 1 gallon ngwo ekwesịghị ebe eji wee ndị nke a bụ 10,000 naira ego NNC nke nwaanyị so ya the teacher say ya ikenize gabazie now if you eze ọnwụ ka nna mbụ nọ ndị ọsị ghọọ wụrụ ya jeme okorobịa asaa nwaanyị na-atọ ahịa asị ha ji ama ha zụrụ ụmụ zụta ụmụ ụmụ atụọ ndị ọma mere ụnụ anyị ekele ụnụ nnọọ anyị nwa na-asị mmadụ onye ka mmadụ adasara n'ihe ala ama m na otu ụkwụ enwe ntị ga n'ụkwụ mbụ anyị nwa bụ onye na-asị mmadụ onye ka nwa onye na-asị onye ka n'ihe ala by the grace of God, do obi abatara
maka ọgabo na dị bụ Chris na bọndụ ben na m wanda ụrụ ga-abịakwa ben na m batago na eji m obi niile n'isi nnukwu nna m bụ Ọgọstụ Ikem efu na alaka Chinenye na Osotiagụ Don alaka na Nnamdị bụ Ebubechukwu na-asụ ọnụ nwafọ nna sọ asa nke na bụrụ n'ọsọ ihe onye kwenyere ụnụ bụ ezigbo nwa abụsị ọ ga-adịrị ya na mma test and confirm dịkwara ọga enweghị na mma bụ nna dịkwa Chinwe na mma ọkwa nnukwu ada ka ọ bụ nnukwu ada mụ abụsị na ọ ga-adịrị ya na mma abụghị na-agakwa unu sunu biko ụmụ mmụọ ya ọfụma ụmụ mmụọ ya ọfụma ebe ya na-ekpe ha arụ isi ike ogologo ndụ na arụ isi ike ihe akọ ihe mgbe a na-abata Disemba ma next year ha bụrụchaa ka anyị moto ofu Unu ahụbeghị ote nkwụ, je chọrọ na ote nkwụ. Anaghị abịa ebe ọ ga-agbara aka. Ọkwa ị na-aghọta? Ya na ụzọ akwa aka bụ ụzọ mmiri. Ụzọkwa ọhịa na-echi echi, a ga na-echu ya. Ụzọ nkwụ ka a na-agbakpacha akpakọ ịkpa. Ụzọ anya nọ bụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkwụ. anyị ekele ekekere ụwa tupu oge abịa ma onye kere eluigwe kee ụwa kere nwoke kee nwaanyị anyị ekele gị na mbara obube eze agụ ba gị be basiri eze agụ wee na-ekele gị n'ụbọchị taata anyị nọrọ ebe a ọ na nwa anyị nwaanyị wada anyị nwaanyị nwa amụrụ n'obi Chinwe nwa Martin Ugoji eze agụ ọ ka ndị dị ndị ihe ala bịara bịa mee ihe n'isi ya n'ụbọchị taata anyị were na-ekele Chukwu na-agbakọ ndị mbụ na ndị ekele sị ha bịakwa onye ha megatara ka anyị na-eme asụ ụnụ bịakwa na mmanya ọkwara ụzọ egbe asị gị bịakwa ṅụọ mmanya eze nwa agwọ bịakwa na mmanya eze anyị bịakwa bịa ṅụọ mmanya Chukwuma bịa na mmanya Eluma bịa na mmanya Ugodi Martin bịa na mmanya agbakọ ụmụada nọ na ha Akụọma nwaka ihe a kwadele ha agbakọ na anya amaghị aha mmadụ nke a ji ama ha mmụọ kpọkọ nwa dọrọ ha Udakụ nwa ya abanye ha asụ ụnụ bịa na-etobere egbe ga-agbakọ ọnụ adịala atị na ezekara atị na agba ọnụ biko lekwe n'isi nwaanyị uche Igbo gara dị na iyi ala n'ụbọchị a sị biko amịna amị bịa mịara ya n'ogologo ndụ arụ ike na ihe akwakụ ihe enwe ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị azụ ojije ji eme ihe ọlụle ji eme ihe ebe ije ibe ejere ụtọ ha ji o ji eji ebe apụta azụ udo ya adịrị ya na di ya ha ji amụ ụmụ zụọ ha na nnukwu ego na-arụ ike wee na-asa ha ya adịrị biko ndị mbụ na ndị egere asụ na nwụrụkwa na mmanya adị ala atị na ṅụrụ mmanya adị ala ihe ala ṅụrụ mmanya nwa dị na atị na ṅụọ mmanya Chukwu okike bịara bịa ṅụrụzie mmanya ka anyị ka ọ ga-adị ire na ọbụna aha Kraịst onye nwe anyị. Night of St. John ezigbo mmadụ nọ nso Agụbụsị no Sanọ nso Agụbụsị Night of St. John International hetago men kpọrọ nnọọ ezigbo mmadụ my brother a very big guy ka ọ na-aga n'anya ya hetago Daddy, nna ochie I dey salute.
nnukwu mmadụ. I salute all of you. Otu ọ dị. Lọla kọmesịrị bịa. Pagata bịakwara ụlọ fuko pagata bịala. Nna ochie odogwu. One thing, I have my big auntie, or Papachi, younger sister, who call my dad's younger sister too. So, always see my back earlier. You know, see about when I'm there. Okay, let me get my sister too. My mother is a police. We are going to put her on the so she came. How can I not give it to you? I want family. I want my sister. From Iyala. I'm just seeing. Yes, someone